Welcome to ARONDIZUOGU. Right here from Onimo Bridge, I want to welcome you to ARONDIZUOGU story. Join me as we discuss ARONDIZUOGU. Welcome. Mazi. I hope good night. Mazi, so I am the one. I am we see an hour. I will catch you. At a corner, I will just. I will remember when we I got do the case. I have work. We never died. And at Yamaji Maran and I can't get this over. The better parent is over your nature. And that's people. Does it? Don't want to. The Queen Naka, I don't want to promote it. Never can hear not like I can this over. I work on a program. I do quite a wonder. Judge Yokuda. It's a good day. My brother, jealous, the cage. So one night, I was with a you can do more. And that's no Jaya test under the music. Tatama, Tatuda. Tatevana. That's book when am I? So at what Yan had the Jagaria. At what Jagaria. And brother. Mazi ọchị ma na-ekene nwanna m na-ekene biko onwe ije anyị zọpụrụ asị ọnwa ARONDIZUOGU azị ka anyị bịa jụkọ n'ese ka anyị jụkasịa ihe gbasara obodo anyị bụ ARONDIZUOGU na mmalite ya ka isi wee ghọta ka akụkọ si wee kọọ na nke ịhụrụ anya na nke ghọtara nke iso na ya ka ije si wee malite ka mba ARONDIZUOGU ha niile ndị ha ka ije si wee malite ka isi wee ghọta biko onwe nke ị nwere egwu anyị maazị biko maazị o njem ARONDIZUOGU gara mma tutuba a na-eje a na-akọwa ọbịbịa ije awere ka ọ bụ okay man yes wala pana ARONDIZUOGU amuna ndanya ke bada ndanya ke okay man kasi manike iya ngata pana ARONDIZUOGU bula ndikano na history no ndebyandia okay man ARONDIZUOGU ARONDIZUOGU awa uche Dinjako. Dinjako. Dimoko. okay Dinjako. Okahala. okay man I wonder why.
Him. Actually, I don't have to. It's already him. And Izuogu. Onye ọna bụ etu aha bụ onye ndị anyị my father, onye mụ my father. Kwa ọ bụ onye arọndizo onye Igbo ukwu mana ọ bịa ịba satọrọ ada. Ka ndị Izuogu ndị bịa ndị bịa ka anyị na-akpọ anyị mana ndị bịa satọrọ biri ndị bịa satọrọ biri dịka anyị sị nọ na history arụ. Arụ kwana onye bịakwara abịa ka ọ dịka anyị nọ na in those days n'ụwa mbụ dịka anyị nọ na history onye arọ ọchịagha ka asị ọ bụ na-anọkwanụ na-anụ ọgụ ahụ onye ọ nọgidekwe nọgide ọ nakwabe ha nakwa alụchukwu je kwadokwa were ji ma ego ma gịnị o nwere ike bịa n'ụmụduru na si na ihe dịkwana ka ebe a ihe dị ka ebe a na ọ chọrọ ka ọnọdụ dị ya o were ego setụọ ha o mere ha amara ekweteghị ya ebe a ka ọ nọgidezielu na ndị awa megide ụkwụ ruo ya ala o wee jekọta ụmụnne ya ndị ihe eme ha nwere onwe anyị ndị ihe eme actually I don't have Izuogu ihe eme so my particular nna m nna ha sị yeah, and then look where we were there. And then look at nice. Where the set were. So the men people were in Duchi. I go on how this work. Okay, right. Manuche. When now, I'm not a senior. When you had you must not have him. I go on na duja na ikunya duja wa adakwa ya ndrondaro maha udar shamani tinde ndizo nanda utaka nemeze ka hedoma aswa ni eko we oyana so I know why I will be here I see so many places I want to show unique I want this Nisa, I want this Agro, I want this Naka, that is, I want this Oka, I want this Agoku. I want to know better. I want this Agoku, but Oka, I'm all. So Izuogu didn't know better. But I'm better class on down color. Okay, man. Onye bụ dị ihe ebe ahụ ndị aniche ndị aka eme ndị ogbu onye ọma ikpe eze ahụ ndị ihe eme ya ụmụnne Izuogu Anyị che niile. aniche ha nwa ndị ihe eme ahụ tọrọ Izuogu ejezi o were ya sị nwanne ya si ya na o nweta ebe anaghị Aba ha niile. aba ha ncha niile ha nkwa Okay. gbakọrịzie ha wee bịa nyegasịa ha ana ịma nwe ndị Izuogu olden days ọbụdo olden days mgbe mbụ ihe a na-akpọ ụmụ usu anyị na ha na-abụ gbaketere ihe a na-akpọ ndị Izuogu ọbịara kalụ Okay. Ndị batara na were te karịsịa. Nwere ike nye onye ndị Izuogu ebe a na echi na nwanne echi ebe nwanne otu mgbe ọchụpụrụ ga-achụpụ werezie oge ahụ ọ kpọbataziri ụmụnne ọdụọ nwaanyị
nna m gwakwanụ na ụmụnne ya amụsarugwo na-aga ya ka ejiri nwee ndị a n'iche ụlọ ndị a n'iche nke nka ndị a n'iche ikpe enyi ụwa kere onye ma ọsị ya otu ndị a n'iche ahụ mana amụrụ na ha na-agbasazi Izuogu a gwana nna ya bụ Mgbuokpo nna ya bụ Mgbuokpo from Aro Izuogu Mgbuokpo aha nna Izuogu bụ Mgbuokpo so mana asọ o nwere alaka nwaanyị wee pụọ na-eje ojikọchana na-anazi ana ido nwe ojiri asịcha na pụtazi ya chi ahụ ọchị mbụ ndị ọra ebe obodo a na-akpọ ịkpọ ọra na o nwere alaka nwaanyị mgbara akpọ ahụ nwoke mgbara gada ara oge ọ pụtara n'ikpe ọla n'oge mgbede ịmagwa oge mgbede a apụtasịala ihu obi ma ọ na-aga na a na-ama njakịrị ụmụ nwoke ibili a nọrọ nakwa akọrị nke ha ewe ha pụtasịa ekwekwu nwoke nke a kpụrụ ala ekwekwu nwoke nke a kpụrụ ala ka nwaanyị bido kọwa ya ọnụ mụwa ya amụ ahụ akụkọ ka anyị nụrụ Izuogu Mgbuokpo pụrụ ara ka nwaanyị ihe kpatara eji kọ ya ọnụ jekwuru ikwu nne ochie ka nne ochie wasị onye isi ndị agha na-achị ya ndị ọchịagha wee bejere nne ochie akwa asị anaghị anụ akwa nwa dị a na enyi ha oluo na bejere ya akwa kọrụ nne ochie nekwa ihe nyapụta n'ebere etu asị otu ihe ticha were ihe pịọsịa ya ahụ nne ochie wee jụọ sị oru ibe ahụ ya amatụkwe ndị obodo ahụ wee kwuo ekwe mbụ nne ochie ndị agha wee zuo sị ha je nwude agụdụ ndụ abụọ na ahịa weta agụdụ ndụ mee omenala anaghị eme wee dupu Izuogu na ndị agha ha wee rute ikpe ọla kesachaa ndị agha ahụ o bukwana egbe a na-akpọ kpọnana ha ji akwa ozu so o dobecha various areas ma ya baa kwụsịo agha kwụsịa ndị ahụ pụrụ bịa a sịrị o jidere mba ahụ ugbu ya o didezi ihe a na-akpọ ya bụ ịkpọ ọgwụrụ mmadụ a sịrị o jidere ha sụọ ha akwụ ha gwụrụ ha agwụ jide ha sụọ ha akwụ Ebul ha bụ ụgbọrọgbọ ọsụsụ agbara ụmụ ya ụgbọrọgbọ na mbise ụgbọrọgbọ ele nke si skata ebe a wee ha desert gbasa ebe dị iche iche dịka anyị nọ na ndị kpọrọ ha na ndị nne ka ha asịsị kwuo asịsị jewe ịkpọrọ ha na ndị ibe ha ndị ịkpọrọ ha bụ na ị na-eje n'ọkigwe side ụmụlọla data eria ịkpọrọ ebe ahụ mmadụ ebi nke ụmụlọlọ ebe ahụ ịkpa a na-akpọ na ịkpa ngwụrụ mmadụ ka anyị na-akpọ ha dịka mgbe nke anyị ebe ahụ ụmụlọlọ eria nna Izuogu si ka ọkada place Izuogu ọ na-anọtawa ọgụ onye ọgụ a sị gị na nwoke mara mma gbakwa na-agba daịdị mgbe okorobịa o nweghị dasị o zuru ka eme esikwa ka agbara ka na ya gbara esi ka e buru naanị o buru naanị iwere kweta n'ọnụ Maazị abịa na ARONDIZUOGU biko gịnị na gịnị bụ dị nsọ Izuogu nsị Izuogu akarị ndị ọbụla nwere ihe ha na-asọ ala be ma be anyị eri nkịta mba anyị ede nkịta ọnụ bụta ugbu a mmadụ mebisi anya ụlọ nwe nka na-asọ ya o nwere sọ mpụrụ na be ya anaghị eri ejula ọ bụ adabataghị ọnụ otu owu so ARONDIZUOGU nwere different ha na-asọ ọrụ duto bịara ahụ anyị si n'ofu ebe ihe unu na-asọ ọ bụ ihe na-asọ ọ ka ga-aga
nsọ a na-adụ nọ like mgbe mbụ na mbụ akwụrụ m ama m na mmasị ya ike oge nọ ndụ ọ naghị eneda oju ọmụra tọrọ ya anya ọ naghị agọ ihe ọ naghị enede ha ịma bụ ihe ewu ineda mmadụ dị nsọ a na ahụ a na-ekwu okwu nwaanyị nọ na di aha hapụ di ya jekwuo nwoke ọzọ na-agụ na mmadụ na-emekọ ihe na-ọzọ na-esi na na-awụ nke gị na na-awụ nke gị mana ebe a akụgworo ihe mkpụrụ akụkọ ebe asara ya bụ arụ then mmadụ ije bọ jido na jesoro eso ije bọọ ya asi ohi arụ ji aka kọchara suo ya n'ala mmadụ eje bọrọ ya ma gwa akọchara m ha ihe were ji tinye n'ala mmadụ eje bọghara ihe ohi alụ ka ọ bụ alụ dụgasị n'iche iche like nwaanyị mana ọwụ nwaanyị nọ na di eme ihe o kwesịrị like oge mbụ nwaanyị ahụ apụta ụlọ n'ụtụ oje ha ọhụhụ di ya anya were pụọ arụ mgbe mbụ na mbụ pụta ụlọ n'ụtụ ọgwụgodo na-akpọgodoro nzukọ ọha obodo ije ego kụọ aka nna anyị pụtakwara kende ya iduzi free ịgawa ebe ị na-aga ike na-ebere ya iwu ji gị na-eme ịma mpụ na iyi apụ mana ịnọta iyi azere ya kwere ịzachakwe ka ahụ ibere bụ ihe dị ụlọgo iji agbahige n'azụ ikekwe ọ bụrụ na nwunye na-akado nka mara mma agbọghọbịa bụ ọgịnị ijighị ego esi m n'azụ kpọgharịa dinacha ya ọ nakwatakwa nwunye nwanne gị ihe niile ahụ bụ ihe oge mbụ ọdụhụ and na nwaanyị na ụlọ ebe ọzọ oge mbụ gboo ọ bata o nwere ihe ọ na-eme ejide ya ọ bata ya o nwere ihe ejide ya o nwere ihe ọ na-eme ọ ya agwa ekwu ọ gwaghị okwu ya na di ya erikọ mana ha ọ dusighi gịnị wee igwe ekwu ahụ maazị igwe ekwu ahụ nwaanyị hapụrụ di ya na-jekwu nwoke ọzọ ejide ya bifo ya na di ya erikwa nri ọ ya agba orikọ o ji ego ọjị go egodo na go mmanya nkwụ enu na ngwọ go mmanya ọkụ dị ya ụfọdụ na-egokwa ọkụ tinyere ewe bịa gbusịarị di ya o nwere osoma anụ a na-ewepụta na ya n'igwe ekwu a ekwuchi okwu n'isi nwaanyị ahụ atụwo nwaanyị ahụ ya erikwa anụ ahụ ekwuchi okwu n'isi ya di ekwubighị okwu n'isi ya atụfuo ya esikwazie di ya na-eri ka ekwenụ maka nke nwoke na-edina gịnị ka onye nke ahụ ga-eme nwaanyị ka ọ gbasaziri oge ahụ ejidere ya ọ bụrụ na asị akwa ekwu o nwere ike ijekwu onye ọ bụla na ya na-abasị ada ekwe na ọkụ ya lapụtara ya ma ọ n'ogene ọ bụrụ na o nyere ya aka n'igwe ekwu o were onye kwere n'ihe ya aka ọ dọrọ n'isi nwaanyị oge maazị biko mgbe oge nke unu dịka a na-enwe mba na mba jikwere nwee esemokwu ma nwee ịnụ ọgụ ma enwee ịnụ agha nweka ndị Izuogu oge nke unu nweka ndị Izuogu siri nwee esemokwu wute mba ọzọ nweka a si nwee agha ọbụla ha nọ
notice ntambutara ụwa amaghị ọzọ anụrụ kata nke Biafra na anọ na Biafra amaghị Izuogu na ndị obodo ọzọ nọ nnukwu nna ha isiri ahụkwana ha. So nna anyị Izuogu bịakwazie tọrọ Izuogu na-ekunite oge o jewere ihe aka hụyo n'ahụ ya o gbuo mmadụ being that na onye ama ama anaghị egbu ya mana ndị onye gburu ndị nke ha si a na oyi eweta onye ejiji edochi isi onye ha o gburu o wee nọta tikuo ụmụ nwunye ya na-abụ nne Awa na nne Uche Uche wudi ọkpara Izuogu Awa wa ọdụdụ were si ndị Oriakụ m ha na-ekwe ọ chọrọ ka o were Uche ga-eto ma mmiri ji eri eri ya tọrọ ya akwa nne Uche were jụ nne Awa were si ya nna ya eto ma anyị eri Izuogu akpọrọ Awa ọ nọ Chukwu abịa ma tụgharịa ajụ ka o yenyekwa ha nwa ọzọ nwoke ọzọ nna ya Izuogu wee kpọrọ Awa ruo maka Awa ahụ makwara mma ka Izuogu dapụ dimkpa okorobịa wee ruo mana akpọziere ha ya aha ebe ahụ o jere o jiri bụ mmadụ ịmagwo ndị ike then eruo prezidenti ya were Awa nye ha nye ha ndekata ya si na onye a adụ mma ogbugbu wee sị ya nna ya kpọrọkwa nwa nnara o nwee ihe ojije abịa edechi ihe o mebiri o were kpọrọ Awa nọtazie were si nne Uche na bido gaba Uche awụkwazighị dọkpali na Awa ebe ọ na ihe dị ihe dị etu ama edo ya azụ na ọ gbekwa nna ya azụ ihe eme dịka nnọrọ na isi nnọrọ dịka nnọrọ na Izuogu ihe eme bụ ụmụ Izuogu ihe eme bọta emechaziri ha emechazie ọtọ nagharị ya ndị ihe eme bụrụkwazie isi mana ha Izuogu nwe ha ihe eme dịka nnọ na isi ha na-arụrụ Izuogu ọrụ yes ha si ghọta akwa na Izuogu na ihe eme nọrọ onwe ha a na-emekọrịta Izuogu ihe eme nọ under Izuogu ọ ya kpatara ndị Awa jiri were ọkpara Izuogu wee sobe esochicha onye nna ya biri obi ga-eche obi ọkwanụ ya ka Izuogu jiri bụrụ ka Awa jiri bụrụ isi Izuogu ọhụ ma nụọ Uche Izuogu na ndị obodo ọzọ nọ nnukwu nna ha isiri ahụkwana ha. Ụfọdụ ndị na-ajụ m na ihe anyị na-aza Izuogu na ọ dị ka anyị nụrụ ọgụ mgbe gboo ọfụma
so si na mara chakwara mu no asị na afa agha ndọrọ akọ aka na-agwa mbọ ogburu ọra mbọ Izuogu gburu ọra eji agbake. Okay. Mgbe Izuogu nwụrụ onwe onye na enikọtara ya na ya nke si nikọ ya na mmadụ. Oge bụ na mgbe mbi rukwe ha o nwere ebe ọ ya abụ dike nwụọ a na-eni ya na mmadụ a na-egbute isi wee kwa ya isi na dike bụ dike dike abụghị dike ndị egbughu mmadụ ebe ihe ma like oge Grace nwụrụ a were ebune n'anya wee nie ya iweta ebune egbowa ya ire wee ya n'anya wee nie ya ọ dike ka ọ bụ nwekwenụ ndị eje bụ na ha ya emenwu n'iweta mmadụ ewerekwa ha ebune ndị Igbo jibu agụ ngosi na dike ejighị ebune na ọ naghị ana mmụọ so ejiri isi were ndị ya mana iwu dị mgbe gboo ahụ na dibu na nwụọ ewere isi nwaanyị ya ihe ya isi ịma ihe ndị gboo dibu na nwoke bụ na nwoke so in that time o wee bụ na Izuogu nwụrụ asị ka ewere isi nwunye ya isi kpọrọ nwa ya bụ Uche gbaa ọsọ na-abịa ha ewezie second wife Izuogu nye Izuogu maka ndị bụ anyị na-eji onye nwụrụ isi nwaanyị enyi but nwaanyị akpọrọ nwa ya na gbanabịa ha ebe ha kwado ndị Uche ọzọ dịkwa ka ibe ya maazị ịma na abịa ndị Izuogu ha na-asị na Izuogu na-ebu ọgwụ na ejikwa ọgwụ mara ndị Izuogu na-ebu ọgwụ maazị Izuogu na-ebu ọgwụ oge mbụ odi nde enwe ihe ka nwa bụ ọhịa oge ọbasa nwa ka na breki nke ndị awa rena na-ejita ozi ngwara na-ekwu n'ọdụ nwa bụ ọhịa ndị amatụ ọndụ a na-abịa tigbuo nka nke abịa keji aka ọgwụ ha ekwe ndị ere ji agwọ ọnụ arụghị ise isi na mere ihe aka ọgwụ na ọ na nkọrọgwụ ọgwụ arụghị ngo onye nka iji ọgwụ ahụ igbo akwara akwa na ha nata ego so dozie kọsọntị dị isi were n'eze anyị mbanye were n'eze anyị asọpụ na nweghị dịka ọgwụ asọpụ na that is why esi na-arụ ji abụ ike ji ya ọrụ oge mgbe ụmụkọm egwu na-atụ onye ọbụla so akpọta onye na-esi ọgwụ osi esisi chicha ọgwụ adụ ha anaghị ere gbuo ya o mejekwa onye pụọ karịa nke ahụ o mekwa onye ọzọ o ji eje rụkwara ụdị ọrụ ahụ ọrụ karịa nke enyi ọrụ karịa nke ezi ọrụ onye sị na a na-agwọ nka gbagwochi ha nkere ụmụ dibịa ha ji na Izuogu nke wezụga dibịa ekwe na akọrọ enweghị dibịa ịchọ dibịa gawa Anambra ịgawa Anambra ịgawa achara isu ala ịgawa na Ndo ịgawa Nteje gawa Amaọbịa mute Izuogu amaghị agwọ ebe ahụ n'eji mara Izuogu mmọnwụ sivil nna ihe na ndị ogbo onye ọma mgbe ọ nọ Ndo ọ na-omedị n'ọgwụ ebe ka ọ gwọrọ gị ọgwụ ikwucha ihe na ya bụcha ihe ọchọ ka o mere ya ọ nọ ebe ahụ kpọọ n'enyi kpọọ dibịa na n'enyi si agba afa ọgbacha afọ gwara ihe ọ ya rụrụ sivil nna ihe ahụ agba afa aha ya na-ada ụda were na-asụ ya asụ ha agba afa bifo ọgwụgwọ ọ ya agba afa ọ na ebe ahụ ọkpọ ndị na-enyi ọ dịbe na-enyi n'ihi ya gwara ihe ọ ga-eme ọya
ọgwụ mgbe ọgwụ dụrụ a na-agwọ ọgwụ mba na mba ndị niile dasịrị mgbe a mụchara ọgwụ a n'ikpeta mabịa jibe ogbenye okeke nwee udu ogbenye ya nwere udu ihe ọbụla bụ ọgwụ ọ gwọrọ ọgwụ mgbe ogbenye ọgwụrọgwụ a na-akpa kpukpu ncha ọgwụ kpata na ọgwụ so anụkọrọgwụ anụkọcha ndị niile ọgwụ mere afekti anyị sokwekwu nọrụcha anụcha ọgụ ihe a na-akọ gbasara ha bụ ụmụ nkwụ mmọnwụ ndị mmadụ nke akọrọ jezie ọgwụ mere afekti jezie ebe ogbenye ya naracha ya udu nwụọ dịchakwa mma ịmagwọ ihe gboo maka mgbe ahụ ọgụ mba na mba ndị anyị ka anyị pere mpe mkpụrụ so na-atọ na akwụkwọ dịka esi akpa anyị mgbe gboo ahụ mmọnwụ anyị ọsọ ogbenye okeke Michael Onyada Jeretan na nke na-eti atụrụ osu nkwọji na-etiwe atụrụ tiri atụrụ ogbenye ka ogbenye nwere mmọnwụ na abụọ nwere ebere nwa atụrụ so ọ dị ike ọpụ aka mbụ Michael short maka ya ha na-achọ okwu mana ọ na-apụ n'ọgbọ ha mgbe ndị ake onye gwọrọ ọgwụ esesuo gwọrọ Michael Onyada abịalike ọha gị n'ọnyụọ ma ọ nwere ọgwụ a na-akpọ abịalike ọha gị n'ọnyụọ ihe ọ chọrọ ụfụrụ ha nke ọkụrụ ụmụ abagwụ na ndị ejezie ya ụmụ nkwe ha ka mgbe aja balata ọkụkọta nwa niile akpa na-eneje onye gwọrọ ọgwụ ahụ esesuo abịalike ọha gị n'ọnyụọ anọ m adịgo oje weta ide otu mkpụrụ ide nọ n'ọmụ nkwụ igwe were ete dị akwụ ahụ oje weta ide nọ n'ọmụ nkwụ eji ọgwụ ana m ọgwụ ya ọjọsọ aja na aja nchaba chinabara bụ onye adaka aghịrị were akwụkwọ ogirikechi eme ihe niile akụpa ya n'isi isi mmọnwụ Michael Onyada mụvuo ebe ihe na-emeni ejicha bata ka na who are you mgbe gboo ọ bụ ji echere onwe gị ọhịa ndebe anyị agwọ njeta nwanne nwoke ahịa gwọ ihe ọbụla ịgba aja agụ ọ na-ewere ọgba n'aka adasọ ịgba aja agụ ka ọ na-eje na ndị ikwu nne nara ndị a na-egba aja agụ gbara n'aka tie mmụọ ihe ọzọ ndị gba aja agụ ahụ ị na ha na-eji nke ọ bụla onye na-apịa gị ma metụ gị na aja agụ nze meha ọgwụ mkpụrụ ndị ọma pụta m ụwa meha ọsọsọ mmụọ ka mma ndị Izuogu na-eti ọgwụ ndị mmụọ na-agwọ na mgbe bụ eji dịka na-esi ahịa dịka ebe ha na njebe ndị aka eme dịka ọgwụ mmọnwụ ọgwụ ha na-echekwa nwa ha esoro mmọnwụ ogbenye okeke tiri mmọnwụ Jeta nwanne m nwoke tiri mmọnwụ Michael Onyada tiri mmọnwụ ndị a tiri mmọnwụ gwuri ogbenye ebuna Tiger agụ Onyada ọhịa na-aza maka ọ dị powerful nke amaghị etu esi akọ ya n'ọkpụkpụ aka ike ọkpụ aka ọ dị ya nke the SS bụ Michael Onyada yes ihe ahụ kwa ọ dị mgbe ọgwụ ja na-apụ na-asatụ Michael na ana manụ ọgụ maka anyị magwọ n'ọgụ mba na mba anyị na ndị Amazon nụrụ ya 1957 or so na obi igwiro one son onye ndị Amazon na chere ya bụ ọgụ si ndị a na-eche obi n'etiti napụtasị nke be Joseph agbapụta ama na-echere ọgụ ahụ anụ ya bụ ọgụ ahụ ọsọ gbara mgbe ahụ maka ọ dị mba ihe oge mgbe ha bịa abịa ugbu a nke yi free for every person ọgwụ ahụ dụrụ ya ọma ndị na-afechara ajụ ajụ ọgwụ mmadụ ịgwụkwọ ọgwụ ha always of time ike ji for merriment ike baba mmadụ ibere onwe ego onye gị onwe mmụrụ onye gị ọ na-erie mee mba niile na-emechi omenala nke eji mara ARONDIZUOGU nwa permanent bụ Ikeji onwekwere m obodo ọzọ n'ala Igbo a ha na Izuogu na-azọ ya bụ Ikeji abịa n'obodo na the whole Igbo land ọsọsọ Izuogu na-eti mmụọ pụrụ iche ka a na-ekwu maka Ikeji imere Ikeji iso mee ihe gbasara Ikeji
Amụ. Ameri ya metụta ya soro metụta ya ọnụ. Ndị Izuogu pụrụ iche. Na obodo anaghị ya na ndị Izuogu na mmọnwụ. Ndị Izuogu na-eti mmọnwụ pụrụ iche na ndị ọrịa na-ekwu ifo na ndị. A na-ekwu maka Ikeji, maazị ka esi ghọta Ikeji a? Ikeji a kedu Ikeji apụta m ụwa n'ụwa Ikeji. Apụta m ụwa n'ụwa a na-eme Ikeji. Okay. Ikeji bụ asapụrụ ihe ndị mbụ na-eme ihe ọjọọ nhụrụ ọbụ n'ihu ndị mmadụ. Gbapụrụ 1932 ọ bụ na chi ngasịrị ụmụ ya so imentin ejido ndụ ahụ kapsịrị ebe a ndị che ha n'ebe a ebe na-eyi onye si ike ọpụta ọbụrụ ya si na ọkpa eji igwe menue amachọ nwoke amachọ nwanyị onye maka lie eji ya eje Izuogu niile ebe mgbe ike dị m ama aga yoo Izuogu niile na n'ofe imo ama aga one day buru ọkpa na-eje chimbo cyber anyị na-ebe ọkpa n'isi ma ndị na-eso ọ na-elu aka ndị nje ọ na-epushi ndị dị na-akarị ya and onye dara ihe tinye isi ọkwanye nna so ọkwanye anaghị eji epụta ndị asa na asịrị ị gaghị eji mma ị gaghị eme ka pụta ọhụpụ mma ha na-eme m ala anything ọhụpụ mma atụ ji abụọ ndị asa na-eme ala go free ọkwa na-eme Ikeji ahụ etinye mmọnwụ ọ dụwarị ndị ọchọtọ ọ dụwarị bụ Ikeji bụ ihe ndị Izuogu na-eme omenala ndị Izuogu a na-eme every mgbamaha ọbụla every April ka a na-eji eme Ikeji every April ka a na-eji eme dịka nza ntụpụtara ụwa amaghị ihe ọzọ ma kasara ya every April ka eji eme Ikeji. Ebe ọ nwere emume dịrị ndị Izuogu, maazị onwere ike isi hụ ihe ọjọọ dị na ya? O nwere ihe ọjọọ pipụl na-aghọtazi ịma na ụka bịazi ede o nwere ihe ọjọọ dị ya na onwe ha na-eburu ya mmadụ nwere Ikeji a na-eme ụfọdụ asị na onye nwe ndị hidden na-eme ọ ihe dụbara nsa ọ dụbara gboo ma ọ bụ Ikeji enwekwa emume ọzọ ndị Izuogu na-emewe emume ọzọ arụ ndị Izuogu na-eme oge ma ọ bụrụ ma Ikeji Ikeji ahụ eji ọkụ mmemme batara ha kpụ ọkụ n'ọnụ ka Ikeji etu ọ na ha izu Ikeji a mmepụta akpa pụta oke ọhụụ pụta egwu ji akwara be nna gị ime Ikeji gaghị eri ihe ndọrọbe iwute akwara be nna gị kama ji eme Ikeji anatara amata ịnatakwana n'ọbụ ya pụtara apụta yes maka emekata pụta ibi mere nna gị Ikeji iji eri ebe onye ọzọ ọnwụ nke gị ị ga-anwụ so ebe ya ga-anwụ a na-ejite ndị bụ ide mere ha Ikeji mejicha ha pụta ebe 12 ọ 11 abịa mee nke m ya wụ ihe ndị Izuogu ji kara ha mba niile mee mba na-emela na ndị Igbo niile ọ ya bụ nsọ do mkpa ndị Izuogu nwere ofu nsọ jikọrọ Izuogu niile ome ihe arụ ọ bụ ome ihe mmụọ na-asọ omekwere ihe mmụọ a na-emeri ya iche n'ọkụta anyị nwee ego ịzụrụ ego ndị inwekwereghị ego onye aka pụta dịka ndị gboo ahụ ọ zụrụ ọkụkọ onye ha zụta nwa ego ọ zụrụ ọkụkọ kpọọ ụmụnne ya oke aka ha ji si na oke aka ha nwaanyị ọ tụkwasị di ọnwa anọ n'ahụ ọgwụ ịma ya bịa n'oge omume ndị ụka mmemme ndị ụka ọ na ha akpọ Ista ọ na-adakọ ọnụ emechasị na-eje
ahụ ejeghị na-eme ya oge ahụ ịma na ịbịa na Ikeji n'oge Ikeji etu a site na oge Krismas mọsị ha ịma na oge aka eji ewekọ ihe ubi ewekọrịa ewekọcha ọnwa mbụ n'ahụ ọnwa ịbụọ n'ahụ olukwa n'ọnwa ịtọ ewekọcha n'ahịa ọnwa n'ahazi ewee hajuo ike wee malitekwa ya ka eji akpọ ya Ikeji ịgba n'oge mbụ Izuogu na-ekete ji na-akọta ji ọfụma echetara m oge nna anyị ha Davidson nọ ndị mma Robinson onye ada ha nna akpaghị jesi anyị ụgbọ aja Fidelis Okeke Gabe ịba na nna ya Okeke nna Ogbonna ịba n'ọba ji akwa ikwutewere okwu ọba ji oge ịba n'ọba ji ha efe nye ha ọ ya ka eji etinye n'ọnwa na-anọ n'ụbọchị oge n'ahụ oge ha ji ezu ike bịa na Ikeji ahụ oge mgbe gboo a na-eme na mba emegidezi ọ bụrụ na ndị anyị che eme bọsị ha ya eme ịmagwo n'abalị 8 ndị anyị che niile na-emekọta ya ọnụ ndị enu ya na nwere ike itiri mmọnwụ nke ha gaa ndị ọhịa mbọsị eji abịa enu ana etu a ka ha si emegharị ya ma ndị aka eme emegidezie na mba ndị emecha ha anaghị ndị ahụkwa ha ndị oruhu tọnụ ha ime ndị ka ndị anya kee anyị ejikwa mmọnwụ chekwa ka anyị ji ọsọ mmọnwụ n'ebe dị etu a oge a ka ha si a na-ata ebule anya wee ebule anyị na-anụ a na-ata ebule megide oge ọbụla emechara na Ikeji mmadụ a na-anwụ mmadụ a na-adasịsị na-anwụ ka ọkụkọ emegidezie asị ka ihe ya eme ya chọgide n'onwe edezi asị ka ebukọ ya ebukọ maka ihe ndị mmadụ ji anwụ oge ahụ na ile ha eme Ikeji anaghị m eme akpọkọrọ m ndị otu m bịa na nke bịa bụ ụnụ akụ eme ihe ọjọọ ma ọgwụ ọjọọ ma ọsịa ha nnarụzie nnachazie ọbịa bido kpowe ukpobe ndị Izuogu megidezie bukọọ ya ọnụ bukọzie ya ọnụ ahụ wee kwene na-eme ya na ụdị ya esi emezie na mana ụdị ya esi emezie na ụmụazị mụtaziri esi na mmepe obodo mana ụdị ya esi emezie na ahụghị etu nna anyị ha siri mee oge mbụ a na-eme Ikeji akwụbeghị m ebe nwaanyị na mmọnwụ na-eso afụbekwa m ebe nwaanyị na-aga ọhụụ n'obi mana na ihe ewu na chenji ziri echenji ike dịka ya na-ekwu maka Ikeji a ha na ndị ihe a ga-asị na ya ka ejikwa ya arụghị Izuogu aka ma ahụrụ Ikeji nwe omume ọzọ dịkwa ka Ikeji a ha mmemme ndị Izuogu gwara katakwana mmemme niile n'ala Igbo ihe dị n'Izuogu Ikeji kacha mmemme niile n'ala Igbo na ama iri ji ahụ na nke ahụ bụ ezigbo ụda Ikeji bụ Ikeji jikọtara ndị Izuogu Igbo niile ewu izu nkwachi ahụ ihe na-esi ọkaigbo na-abịa ihe na-nọ n'ọkaigbo nwoke m nwaanyị na-abịa nkwachi ụmụ nze na-abịa ihe na-abịa onwebeghị ụdị mmemme dịla n'ala Igbo ndị ahụ ọzọkwa gbakwara ike ka Izuogu
na-arụ a Eh? dị ahụ ndị oge nwoke ahụ ndị ọzọ kpakwara ike dịka Izuogu mgbe ahụ Izuogu na-akpa ike niile oge nwekwa aha ndị ọzọ Ọ dị na ụmụ ya ụmụ ya a na-anọrọzi ịma na Izuogu bịara nakọrọ ha niile a nọrọ ha niile nọrọ ndị Izuogu mana o nwere ndị kpachakwara ike mgbe ọ nọ ya ma mgbe ọ nwụgoro a na-anaghị anụ ahụ ha kịta ọ na ụmụ Izuogu mana ụmụ ya mana ụmụnne ya mana ndị ya na ya mekọrọ ihe ndị agbata obi ọ ga-enwekwa ndị nọ na-arọ ndị Izuogu a ha na ndị nọ n'alọ ndị Izuogu wụzi ọ ka Izuogu siri bịa denu ka o siri endikwen kwa ya ihe nọchiziri n'ụwa ụmụ ya ụmụ ya ahụ nọchizirinụ kpakwara ike dịka nna ya ọjụ mezuru dịka igwe ilo dịka ha ka nke magwa ụmụ ya ha ncha niile ndị mbụ ahụ kpakwara ike Okoli ọnwụka ha ka ọha nna m na ndị ọnụ eze agụ ha nna Kosoko ndị ahụ kwa ụdị ahụ bụ ndị ihe eme mana ọnwa ndị Izuogu akpachakwala ike dị egwu were nwụkwa nke ha ka a rụtụ aka na ejirimara arọ ndị Izuogu ka enweghị ndị eji gị na gịnị ka ga-asị na ekwu asị na ọhịa ka eji mara arọ ndị Izuogu nwoke gafee nwaanyị gafee asị mba na ahịa ka eji mara arọ ndị Izuogu ihe eji mara arọ ndị Izuogu o nwere akwa anyị na-enye a na-eji ọma arọ nwere akwa ndị Izuogu na-eri jọji ekpere ya ọma arọ eji mara ndị Izuogu ndị Izuogu kwa mbụ na-agba mbọ na-eme ihe dị na omenala anyị na-akọ ji anyị na-akọ akpụ anyị na-eme ihe na to ihe mmadụ na-eme wee gbata ego eme ihe ji mmadụ ndị Izuogu ihe ndị ọzọ akọrọ ọjọọ dị iche iche eji ihe mmadụ ndị Izuogu nne m ma ọ nwere ozi ịtụ nwaanyị Adamazi ndị ihe ọzọ ịmakwara na-etu ụmụ nwaanyị ihe ọdịagha dịgasị ekene ọzọ onye fụrụ nwa nwaanyị ya mụrụ n'arọ ndị Izuogu ma ya tụrụ ya Adamazi n'ihe ọzọ nwere ike ịtụ ya ọwụ na etutere ya ọfụma itu ya etu ọ ikene ya ya tuni don't ma kwano oriakụ mmadụ oke oriakụ mmadụ oriakụ ọ itu ya dono oke maka mmiri unu chigasịrị ndị mmiri na mmiri unu chigasịrị n'arọ ndị Izuogu unu jiri mba mmiri a na-echu ihe bụ mmiri ọzọ anyị nwere na ndị anyị nke maka nja ndị anyị ka njụrụ ihe bụ ndị Igbo si na-abịadị o si mgbogo ndị Amazụ enu ala saịdị ahụ ka ebe isi esi dịrị ka isi ọnụ na mgbogo ndị Amazụ iruo ndị akwụ nwata ijezi ebe isi ebe dị n'isi ebe ahụ ọnụ mmiri mba isi mmiri na-abụ obere mmiri eje na n'isi ebe Osinokwute ka na-apụta ka osina mmiri ọzọ na-ewe o si na ebe ihe dịka nwa obere ugwu nwere nwa ihe ma na-apụta duzie na-eje oburuzie na-eje ọka mmiri si eme isi mmiri na-adị n'obere na-abụ nnukwu mmiri dịka ha mmiri ahụ na-echugasị mgbe nke unu chụrụ mgbe unu dịka ihe bụ adị ha nwere mmiri ọzọ unu chugasịrị unu ji wee ma nke unu ji saa ahụ nke unu gwuru egwu nwere mmiri ọzọ na-awụrụ ihe bụ unu magasị sọsọ ihe bụ mgbe nke unu mgbe ọ nakọtara si na ihe bụ na ọ nakọtara taa na a na-eche ka ọ na-achịtakwa ọ naghị ata ka ekwere maka mmiri a na-akpọ ori ọkwa ihe bụ ụgwọ ori ka ihe bụ ọdị iche ori dịrị iche maazị ka e si hụ oge mgbe ahụ na oge ugbu a oge mgbe ahụ na oge ugbu oge mgbe ahụ asịkwa m kwuo oge mgbe ahụ ka mma maka oge mgbe ahụ enwere nsọ ala ọ bụrụ n'oge mgbe ahụ ka nwaanyị nọketere ebe a na-aga ọgwọ ebe oke ọghọ nọ
o nwere ike nwaanyị asị ha anaghị ebe ahụ pụọ o ya akwụzi nsọ ya ọzọ nne asị gị kwuo n'ụwa mgbe nke ụnụ na mgbe nke ugbu a ka nke ọ dị gị ka ọ ya kacha mma mgbe nke anyị mgbe nke anyị nke ha mba agara aga aka nkụ so mgbe nke anyị nara akpa ezigbo agwa ka mgbe nke ụnụ nwancha n'okwu gị nwa nke ụnụ mgbe nwa na nwa ugbu a kedu nke gị ga-asị gị n'ọhịa ọkacha nwa mbụ ka mma ọkwa nwa mbụ ka mma respected nepụta mara onye tọrọ gọnụ jere mmadụ ozi ọ bụghị nke ego edochighị ego etu ụmụ ha na kwe ha na-eme ebe a ebukete blọk kwụ ụgwọ ihe mere mgbe anyị emeghị etu a nwa mbụ ka mma karịa ha ifu ka nwanne gị na-eme ihe nyere ya ka mee onwe nke ọbụla nweta na-eri a na-eje were ọgwụ ekere weta yere mmadụ ede mee ya isi ori ụdara na free mgbe gboo oge mgbe ahụ ọ na nwoke nụrụ nwaanyị na-abamịta ọrụ gasịara ya unu nwaanyị nọ na nsọ ya agbakede ọgba onye kwara iko witi nwoke ọzọ oyi anọzi izu na asaa ya ga abalị asaa were bịakwu di ya anya o behie di erie nri o siri di enwee problem ndị nwa ndị izo ka esi fụ ndị izo ga asị gị ụwago ọzọ ị ga-alaikwa iwe onye ndị izo nne ndị ọmụ ya na ndị ọmụ ya jem agara mba mbụ jeza mba ọzọ ihe m echefu na-eje m echefu ndị izo so Izuogu itolitere Izuogu mee gị mma bụrụ Izuogu wee na-achọ ọgwụ ngwụcha ndụ so wago ọzọ ndị Izuogu gbam manụ n'isu oge ị na-akọrọ ndị Izuogu uri ịmụ ihe eme ndawụ na Izuogu ma ha nyere m Izuogu ma ha nyere m onye pụta gbaa mbọ onwe ya mịa na esi arọ ndị Izuogu eza ya mbụ ịpụta mgbe ụwa bụ ụwa ndị isu ọzọ ịmụ esi ha na-ebu nwanye ndị Izuogu mụnwụ mbụ isu ha pịa mgbajaba ugwu ga-esoro gị na-aje mgbe gboo ihe ọmọji mgbe a nụcha ndụ na anwụcha na nshọt ị na-abụ history scholar ndị aga bekee gachagbo Izuogu ndị Izuogu who are you so okwu nwere n'oge mgbe ahụ ama nsọ ala anaghị edobe nsọ ala na anyị aghazi edobe nsọ ala ya pụtakwa n'ọnwụ ike a ejere m ịkpọ ọcha mbọsị a na-afụ one lady 35 years na Bana very young oge bụ anaghị eru 90 120 Davidson nna Davidson 120 ndị mmadụ na-asị na ụmụ ya agụtaghị eji ya na o ruru 130 something mgbe nke ụnụ nne anọ m n'ụnụ zụchara ahịa zụọ mana Cameroon zụọ ebe dị iche nke ahịa meghe ọrụ ubi a anyị na-akọ eso na ndị na-arụ ya na-adị m ama n'ọjụzụ m ihe a onwe ihe ị na-ene anya ịhụrụ na ndị Izuogu a ị ga-alaiki ka ị ga-asị si kwụsị ya ma ọ si wepụ aka na ya na ọ dịrọ mma a na-eme na ndị Izuogu a agwọ ha agaraga aka nkụ mba ọdụ mma nna dịrị ya hozi ya ha ma ya hozi and n'oge nke ụnụ ụdị ihe a dụrụchara ọ dụghị dị ha adịghị m ya ndị ọgbara ọhụụ na anaghịzi anya wara abụọ
dị ya ha emete ya na-akpatakwa ndị ọgbara ọhụụ anaghị agba okenye olesi okenye kpatara ego ka ha na-erubere isi ihe ha edunye nwatakịrị ozi ọ na-eweghị anya n'isi isi a mee nke ọkwachie ekete ha na-ịpụtara ha na-ekwu okwu na nzukọ ma ọ na gịnị ịkpata ha ego mgbe ha onye ya anaghị ntị ọ gwụna ma onye anyị ji ego ọ bata ha na aka ekpuchi ọnwa udu akọ mmiri ọ chụrụ ọzụọ ezi a etucha ya mana ọ bụrụ ha na ụmụazị ọgbara ọhụụ na ha sara anya na mmiri mmadụ gwodu onye ahụ a na-etu ochiri ọzọ ma ọ na-edobekwe nsọ anya nke kachasị bụ idobe nsọ anya gụnna ka ọ dị gị ka anyị na-eme na mgbe nke ugbo anyị na-anaghị eme ọfụma ihe a na-eme ha na-agwọ ngwongwo nwakarị ma gbum ana m anụzi na ntị na-ewere mma gbuo ajụzia m ihe a biko kedu ndụmọdụ ị nwere ido ndị ugbu a n'ụdị ndụ anyị na-ebi na ụdị agwa anyị na-akpa ka ihe nwere ịgwa anyị ka ozi ga-ezi m ka m zie ndị ọzọ ka ha wedata aka na ihe na-achọrọzi ozi na-ezewo egbu hụ agwọ hụ si wepụ ya na ntị m ahụ ebute ya mee ibe nne mgbe m ahụ ebinizi n'oche mkpọmọkwa dị ibe ahụ mana nnu ya ọ na-awụsa m akpata oyi anyị amabụghị maka ya ha si sepụ aka nwanne jikwere gbuo nwanne jikwere mee nke a nne na nna anaghị egbu Emang kita cakap ni dia, apa ni kau nak? Kaya weda barang, kaya weda mana? Hukum ni nak, sebab tamu pada amui bila nak aku. Ayah cakap udah, nanya. Orang ni mata bagi dia semua kan. Orang ni dia buat mata bagi mana yang dia kan pusat. Kurang, yang buat ni lah. Patah bagi nam, itu for the first time. Jadi mana buat patah kuat, jadi ni ya iya pesa aduh mana oge mbụ onye bụ ihe ojeje oyibo nwoke ya obe ya oyeje anaghị emezi nke fensị asịkwa arụ na okede agbagide fensị gbọchicha ya ka oge a natụla fensị oyibo aja ahịrị ewere gbogbo egbu tọgbọrọ ejere ebe ị na-eje ijechekwa bata ihe gị niile nwa arụsị idewere onye bata ihe o nwere ọkwụrụ ebe ahụ ọ nara ebe ahụ dị bata ọ na-ezbe ikwuru okwu ikwu okwu ọmara onwe ọma okwu ekwuru ọrịa akwa ebe ahụ arụsị ejide gị ma a na-arụsị ga eche mmadụ echebe mgbe ahụ maazị ndị adala na nke imere adịghị m ozi ziri ha mpụkwa ka nziri ya ndị ọdịka ọ dị m ha si na ya mụta na ihe anyị pụtara iji anyị pụtara iji amamihe ka anyị na-amụta ka anyị nwee ike ga-ebi ezi ndụ kagwanụ nka ka ụnụ bikọs na onye kpaa ezi agwa anyị na nka akwụrụ eziokwu maazị nne m asị m ka m ga-asị gị daalụ na nke ikwu anụgo m ozi ziri na ịmana ọ dị mkpa na anyị na gị kpara so ka izie ozi anyị ziri ha na anyị jikwa egwekwa ndị ọgbara ọhụrụ a ndị ugbu a ka ha wedata aka na ọchịchọ nke ụwa bụrụ ihe ha na-achụ n'azọ gboo tigbuo n'ọnwa ya nwayọ ana m anụ n'oge nke ụnụ onye fụ ka nwanne ya na-arụ ihe dịka unu aha na ọbịa nyere ya aka onwe ịbịa nawa ya ego onwe nke obere nwaanyị nyawa ya ego si ya abụkọta ego bifo na-enyere ya aka mgbe nke unu na ọgwụgwọ nnọọ nri ka afọ rie emenye amanye aka na ma ya bụ n'ọrụ ha na-aga aga sepụ aka mgbumgbum n'ihe ọjọọ niile
ihe akpọrọ ihe ọjọọ anaghị egbu ọkụkọ Ikeja, ha egbu ọkụkọ Krismas. Na-egbusisizi na ọ na-eme ihere. Ha tọnwa mma tọnwa egbe. Jee chọọ ndụ ha na mbụbọ. Daalụ, ọ sị gị n'ọnụ pụta ka anyị agwa ha tigbuo ụzọ gboo si iwepụ aka na ya. Mgba m, ajọ ihe ka ọ. Mgbe nke a ya emegheghị m ya wọzi. Daalụ rinne. Eke Onimo. Though deserted, this is a memorable market in ARONDIZUOGU. Eke Onimo. This market is still the sound of life. Meal. This is Nkwo meal. The ancient Nkwo meal have seen the sands of time. This is where our fathers refines their palm kernel. In the ages past, this mill has hosted a lot of businesses. This is one of the ancient market and mill in ARONDIZUOGU. As you can see, this is where the mill itself is located. It's been years coming. It's been a long time coming. This is the mill. This is the powerhouse of the mill. Civilization is about to come in here because these things are now being done in a civilized way with modern machines. But these are the ancient way ARONDIZUOGU have survived till this day. This mill has refined a lot of oil and so many other things that has happened here. The ancient Nkwo mill. Ukwachi is one of the notable markets in ARONDIZUOGU. Ukwachi is one of the notable markets in ARONDIZUOGU. This is Ukwachi. Ukwachi hosts a lot of other businesses. People from other places come here to do their business. Ukwachi hosts popular stages. The grand finale where every festival, especially Ikeji, is always witnessed. This is Ukwachi. Biano. Oya yo fuma. Nejide aka. This is Ebul. Ebul is the major river in ARONDIZUOGU. Ebul connects to over 90% streams found in every community in ARONDIZUOGU. Ebul has been here since time immemorial. Our fathers, just like their fathers and their fathers before them, enjoyed this gift
God. And Ebul is that remarkable river that has aided our fathers, even before their fathers, and to the generation today. These beautiful gifts of nature cannot be overemphasized. In the good tidings, it has aided this community, Ndianyake and ARONDIZUOGU in general. Almost 90% of the communities in ARONDIZUOGU has access to this great gift of nature, Ebul. Ebul is the major river known in ARONDIZUOGU. Its streams are never ever missing. They are always there for the people of ARONDIZUOGU. There are other rivers in ARONDIZUOGU. There are Anamiri and the rest of them, but Ebul is the major river found in ARONDIZUOGU. This is a great gift of nature in ARONDIZUOGU. Our fathers, even their fathers before their fathers, has enjoyed this gift of nature, and this generation and generations unborn will still witness this great gift of nature. This is Ebul. What fresh? Hey. So I see it nearly 200. You get a say of Mavi? Oh, I'm not 200. I only get Messi like Messi. By me, one and by video. Hey, atakuwa ni monubo. Santi entawa. Mas anu gani? Anu nama. Oh, mommy, boy, I'm so what is too much? Mangala. Yeah, yo. Very sweet mangala. Hotel in Russia. It's for hotel. Okay. Opa. Nke ego ne? Nke akwanu? 200. Hey, kwanya nya ka iri opa. Ego no. Watara ya opa. Mama ogwa siri nke a. Ogwa siri ya. So you see na ndi zo ga ba.
So this organization over. This organization over. Oh, water. Ahondiawa is one of the oldest markets in ARONDIZUOGU. Ahondiawa has been here since ages. Though some development has been in place, but this market stands the sands of time. Our mothers, our fathers, great men has traded in this ancient market. Aho is one of the markets where you will get whatever thing you desire in ARONDIZUOGU. This is Ahondiawa. Stay tuned as we keep talking about ARONDIZUOGU. Eji agwa abacha. Okay. Eji esi ofe. Okay. Onye anya na-egbu mgbu lokade ha. Ị ga-arachi ya. Ị na-arachi ona asaga anya. Anya ga na-adịkwa mma. Anya ga na-adịkwa mma. Okay. Hey, okay. Ka o dị ofe jigasị ya esi. Ofe onugbu ka ofe ọra. Ofe onugbu ndị mmadụ beziri n'iji ofe isi maka onugbu. O ihe eji. Ana m ete n'onwe m. Eji m esi onugbu, eji m esi ọha, eji m esi ụgụ. Onweghị ihe njighị esi. Health benefits of ụgba, ogiri ụgba. Health benefits. Oh. Nem so onye na-owere ya na-esi onugbu na-eri onugbu, ọ ga-enyekwa ma ofe ọwụ na iji na-esi na-eri ya. Ọ na-eme ka anya na-asachasị. Daalụ rinne. Ndị Izuogu na-eme Anaga TV.
Ekwesu ọ dị ekpe. Ekwesu ezumezu.